Obe. Where the mad naga fool? Wonder they say shall never end. Choma come to go ni keme jifogi no loko but Saturday makabumako magi. Nne biko call ma akiko. Anụrụ na magi mara mmari nne mbọsị afọ. Nya na makeup o mere, nya na ọ ma mma nke ukwu. Isi gini? Makeup. Magi akonye gara n'ime ahịa ga-ebuju all the coloring no n'ime ahịa were nya n'ihu ya. Ka ihu ya o yiri mmanwụ abalị. Ana akozi nke makeup, ka ihu flower obu. O yiri ukwu mkwu. Nne, nya bụ na magi arapụbere omume ndị mgbe ochie afọ dị ya na-arụ. Nya sista niile ọ na-eme, mgbe eke niile ya ọ na-eme, o megidere ya ruo mbọsị ọ gbakwụrụ akwụkwọ. Chama, ebe dị ihe ifuru. O mere ya dị mgbe eke ya buru ibu. Dị mgbe eke o hiri nne. Bo aka m na-eche ihe ahụ. Ya mere imoshipanya imoshipanya lọta bụ ego. Jiga gbakwuru magi mgbe eke hapụga nwa fresh blood. Pino dịka anyị. Aka m na-eche ihe aka na ọ ka na-afụ m ofu n'obi o. Ya bụ na ị na-etinyeburu imo anya since. Ya bụ na ọ bụ na magi nye gị obere ohere na ya isi n'azụ na ya rịa imo. Chọma kezikwana nke na-akọ ka m jugonu gị. Enwenye tire shuga nọ na ya abụpụ ya. Ihe ọmọ na-adịghị mma. So m lọ di si obodo oyibo ya wụ ihe ọjọọ. M lọ di dịka imo ya wụ ihe ọjọọ. O wee tozu metozu. Ka o ima na magi adịrị good enough for imo. Ima magi wee ezigbote mgbe eke na. Ya nọ ngụwa bụ ife dị good enough for imo. Ka njugo di gị. Gị nwa na magi kedu onye ka wee dị mma ọnụnụ? Chama kizikwa nke ije kwuo taa. Kezi nke ije kwuo taa. Ewuzi oyi nwanyị ka ibuzi enemy of progress. Nne maka ị mara mma nke ukwu. Ị nwere ife niile achọ. Ị nwekwuru ya front and back. Kizikwa nke ije kwuo taa na. Mana ọ maka ụmụ nwoke azịnụ ụmụazị a na ụmụ nwoke a niile gị na fa na-epegharị n'obodo a na-epeba na-epepụta. Ọ ndị afọ ka edere mma ọnụnụ. Choma, afụrụ m n'isi adịghị mma. Afụrụ m n'isi adịghị nche ma iwe oyi m nwaanyị. Ugba ka matara ni we enemy of progress. Degonu ị na-ekwu na dị m mma for imo. Nna bụ ka o buru bad luck gawa ebe a. Nne biko bịa na ya sebebe o na sebebe biko bịa. Eche m isi na ka ihe elugwe na elu ala anọghị gị n'aka. So what are you here for? Kwuo ya ọsịsọ biko pụọ na dị m busy. Ihe m kwuru oshi asị m saa ihe ụlọ gbasatara roundabout uhu ala m ya wụ Babylon m si ki anọdụ m n'aka. Ngwakwanụ gị sị aga m aga nwa mara ma ha ga-enye m ki. Mbịa ruo kọwara ha chịga m ki. Mana adọkwara ha m aka na ntị. Ha si ki enyere m otu mgbape otu ahụ mlọghachi chetakwara ha ki. So mmechazie mara ejuwe dị n'anya mbịa chịkọrọ ki ghewezi onwe m oghe fufuroro. Now you're talking. Makana mụ na onwe m ekpebigo m si ebe agba na akwụ nwaanyị ọbụla kwetere m ma alụọ ya gba nkwụ ya. Achọghị m ịma ego ole m spend na be nna. I have a lot of money to
to spend. But they bought now. Hanging a key. Take it the Abahead. That's no problem. Shall we? Why shall you? That's it. That's it. Oh yeah. After you. I'm not the will down. Follow me. Make a quokuna. Makatime make a quokuna. Where do one of them? Where do one of them call him here? He can't like him. Let me some new veggie. Eh? Maggie? Let me some new veggie. Na sanctuary. Let you wash him. We're padlock. Wash him. Chili Agawan Liquan Cato. And the Michael Lodi Amau. It's the Chate Questionova. What you come on a sanctuary. If I turn on email Holy Communion, I gave us a go show the Gapota key before I buy Babylon. I'm still rolling for Frodo. I want me. When you go back to Babylon, what you ready? Oh, my brother here. Oh, Pampago, and don't boom around. Oh, why did I go back now? Would I have what take be wild so she can? Eh? In a Jumonia Bahada Babylon. I tell me, see what you show me. Maybe I got. This is wrong. Now that I gave it, and the Michael was for them. Now I just saw everywhere. He got Jesus Christ. Get it back, not a key. I'm still wrong. Get you beg him up Gumo Crobia. Gumo Crobia is the Caravasiga. Eh? You are not him but a deceiver. You can only deceive man, but you cannot deceive God. If he won't kill one cause. You boga mama ina boka shrim eh mbali mna dimu longa ma o wo tejiri pawa ifuna boko tonye welena gi hiwu pro nam ka ngwa gi aka nula o hiwu pro o hine mo no o mo wanyi o ta ku o ba wulu nuga unu na lu mo wanyi nu unu na le hanu o to ta pa bu na le nu mi na kro be shiwe gena rehana gi le rehana nu mo je ke mo ka gi mo ya nwa Itikala lora mo gidira wa iroye oro bu na gelo wan unu jonya pakara akpako unu galo munu mebi setire ndozo ogita wo okoro nu tamura wo ye ngure ahu kamwe oye kamdewere owunu chema gbagi gichi mu wanyi se galo veji gi wuru nwoke se galo wanyi wu veji gida wanyi nwoke ida wo veji ohawo onye muga no onye wupuro agaba no onye muga no onye na muga ha onye muga kwa muga ohawo ego gida wanyi go doge obi ye hoye Kutem shele just within these few days mbata here ile nengote na nga se bigle maka nyas no start to veg maria kambo alaga bo shekwe amadum so Jezebel kam ni abi gina waga hapo di Jezebel wa hapo hewo owuno chekwa agbagi amare juwe di nanye yowo for betterment for war ikelo wo se chelo wo ya akwukwo sopuru owuno iga lorere m ara ga akwa m ja na arịrịọ iga alum aga kria n'aka maka m ga afuchi gishi kamgbe maka onye nwo sista ma gị nwanyị gbara akịrịkọ ejikwa m akịrịkọ ma agwụdụkwa ngwa akịrịkọ mgbo dọbụl akwishipanyalo akwapanya ngishilo ishilo awụ onye within ka mgbakwa gị egwa kọrọ nwa ya ka ekwe awụ m ọkụkọ Igbo awụ m ọkụkọ ụlọ ka ike ekwe nke ndị ike ọhịa nwụ ha ibekwara gị ekeniri m elu kelu na m keli ege mi mmadụ onye nwụ atọpụbe m ihe ka m wuche pesin leji asị mmechi ọnụ ka m wuche pesin ndị ka m
onye shido bụ mere asị mkpụrụka onye hụgbu awụ dị really sista na gị ụlọ ụmụ nwoke unu mmemme m na-ebi fake life na kọntent gwa unu virgin ha awụ m were mọtụ jiri hụ m agwakwụla ngo butuo ihe a ji ewute m na-agbawa m ezigbote mkpụrụ obi hụ na echetara m na abịara m bịakwute gị personal wee jụọ gị sị gị na ihe mmeri anyị na-eme maka na enena m anya ụmụ nwaanyị ibe anyị nke pụọ taa echi ọnụ dị n'elu Nkechi ha gwara gị ihe agwa jụọ gị sị gị biko ka ihe njedebe ihe anyị na ha eme na-ekechisi isi na-ekechi ukwu na-ekechi ihe niile ka njedebe ya enwekwara gen dị na ihe isi m na anyị wụ ndị ya mụ Jesu na anyị nọkwu jigide shie onwe anyị ike isi saba m isi sarisie m isi ma ndị niile na-abịara m dị otu aka nshi chụnasị ahụ adị m atụpụ nwoke ọnụ ma ndị ochie ma ndị ọhụrụ ya ka emechaa kịta sista ma gị ya ugbo gị onye na-alụzi di nke a kwuru otu ọ dị eziokwu sista ma gị ịma nke kachacha ewute m lekere m ka nna mụọ bụ Dorati o nwere nwoke isi dị mma nwoke ya nọkọta ọtọ bịa buru m otu anụ na bịa buru m busa n'ụlọ ya otu a ka nna na 10 years ago gara aga gashi m anụ na adị na ndụ ewe onwe m nchọ ma na-edo onwe m nso ma na-egwu kacha everywhere legonu ka ndị na ga-agbado ya n'ụwa obi adịkwa m mma anụgo m ihe n'okwu ave Maria achọrọ m ka ụka na-aga otu akụkụ ya dịka mmụọ onye ọjọọ asụ Baịbụl dị omimi otu onye jiri ghọta otu m jiri ghọta akwụkwọ nsọ otu m jiri soo ya asị nwaanyị jikalala onwe m otu m jiri mmụta ya ka m chigwe were kwe hifere unu ya n'aka so na onye ọbụla jikalala onwe ya nwoke na nwaanyị enwekwala mmekọ ọbụla tele ya anụọ dị ya nọrọ nnọọ jide onwe ya aka gbara ụmụ nwoke ọsọ atọpụkwara nwoke otu m si ghọta ya otu Baịbụl a bịakwasị anyị he who findeth a wife findeth a good thing ya wa a ga-ala alụ ya gba mmegharị mana m bịakwa chee ya tole so achọrọ m ịlụ di ya choice ike m ọ dịkwanụ compulsory si unu nwa ga-alụkwa di otu a m si lụọ ihe ọbụla gbatara gị n'obi otu isi chọọ enwekwara ndị Reverend Sister gịga na Daughters of Divine Love Juniorate Sister Maria Goretti ọ mụrụ Old People's Home ego gọọmenti na-elige nga ha wụda otu ọnwa abụọ gịga na Sisters of Charity na Lagos ndị ka aha ha chọrọ ile gbagacha jim ha niile otu a ka ego na-abatara ha ngazie na Sisters of Mary Mother of Mercy na ụmụahịa anyị nga Sister Mary Bruno onye ka hụ ya ọ na-aga US ya agaghị alọta so ọ dependere ihe onye chọrọ ịwụ m na-ahụtazile dịka ka gasị na aghọgburu m na aghọgbu ọsọ eluigwe wụkwana personal ọ n'isi ugwu na eziokwu ezigbo ntụziaka ka m nyere unu akpọkọlatara m ụmụ mmeri sị ka m gọgbuo ha mba o nwere ihe mere ede ji bee nwee ụka m na Chukwu mgbe ọgbụ mgbe niile ka m na-ekwu mana ụka na-ebute ụka mgbe m pere mpe otu a ka nne m na-adọ m aka na ntị mgbe m nọ sekọndịrị skuul maka ijikalala onwe gị nna ahụ ụmụ nwaanyị ndị nke ọzọ otu a ka ha na-esogharị onye kepụta ya si enyi nwoke mma kpụrụrụ enyi nwoke emedịrị m enyi nwoke otu ya dị iche mgbe m na-ahụrụ onye ka mmaba na akị ma onye ka onye karị m mma onye ka agba nna m agala ha m sensus n'ishi si ihe ogene mgbe mpepepe agụwazi akwụkwọ nsọ na-ege ozi ọma ntụ ihe otu ụwa kwesịrị ịdị nsị mba generation ọbụla na-abịanụ after me
ma ndị nke mụ na ha nọ n'otu generation nwunye ga-eme ụdị mistake ahụ. OMG shi ọnwụ sa aga m awa onye isi ndị ụmụ mmeri maka enwere ike nye ya n'aka onye ọzọ ọ gaghị ekwu ihe mbụ ọ gaghị eme ka unu jikalala onwe n'otu ahụ nshi chọkụ unu si jikalala onwe achọọ m mmadụ ịdapụ n'okwukwe otu m si dapụ bifo ọ mistake ahụ ka m ji si mba aga m arụ ndụ nwaanyị ọbụla ya na-agafe ụzọ otu ahụ mana ọ dị sem kwa o ma ishiri sista o ma ịlụrụ di o uru nọcha na ha abụọ ezigbote uru nọ na ha abụọ fụ na onwe m gwara sista ma gị ewerele m choice gị achọrọ m ịlụ di ihe m ji kwuo okwu n'okwu ịlụ di a nke bụ nke m ga-achọkwa ka unu bịara m nkwana nga m si mejọọ unu ma unu filie nọ nga m si duhie unu ụzọ unu gbaghara m otu m si ghọta akwụkwọ nsọ ka m si shiduo unu biko Sister Wage, mụwa pesina anụla m ihe kwuru ọ nghọtaghị kịta ka m mụtara na ọ nghọtaghị ka m ghọtaghịrị ihe anyị nọ na-agwa m ụbọchị ahụ emenụ na ịma na awụ m ezigbote ọyị gị ịma na ihe omi nyere m maka mbọsị marriage mara ebe ị ga-eti m edịkwa mgbe ili imeela ama gị anụgo m ya ekwu ụbọchị agbamakwụkwọ gị m ga-abịa nsogbu adịghị mma akwado n'ụdị ụmụ mmiri mma anyị nọ dị alive m ga-ekpe ekpere ka Chineke mepee anya m ka m marụ amaka ya anọ na isi Reverend Sister ka ịlụkwa di ọ Chineke ka ọ dị n'aka Chineke ka ọ dị n'aka like m okwu a ikwu o nwekwa ihe ọzọ ntị ka m gwa gị elele onwe gị otu ede alaghị m okwu ahụ mgbe ikwuru ya bịa tupu ụka m sị mba ya ọbụla asị Chineke kechara ihe mee ya ama mma onwe ihe Chineke kere n'ụwa na-ama ha mma asịzila onwe nwoke isi dị mma ga-ahụ ote ihe a buru gị beba dowa n'ụlọ ya ụwa awụkwa choice ọnwụ ụmụ nwoke ọnwụ ma nwaanyị aha bụ ote asashi everywhere ha gide egwu Chinedu Okoro boko kwe ma boko ke mere kirikiri ka na-agbaji ka ihe ọ dọwara n'ụlọ ya ọkwa dede m ha ka ọwụ bishọp ngwongwo gwosara n'ụlọ ya agakwala ebe a ị ga-ana ebe a kịta na otu onye isi ala bekee lọta onye dị established ebe a pụtasị ma ọnwụhụ gị ya gbabiri nwụọ ọ bụ otu ụwa dị si ekwukwula udo ka ahụ ọzọ Ave Maria, Ave Maria, Ave Maria. Hotele m bịakwara meeting. Gbasatara ebe egwu a, hotele m bidoro egwu. Anyị gotara na ntakịrị. Ụlọ ka ọ bịara m n'obi. Di nwenu etoro ngasị m di nwenu etoro emecha m de wetara na ụmụ ya mara ka anyị gote ya ntakịrị di nwenu etoro ka ịbata n'ime obi ga-abata n'ime obi ma ọ bụla sofokwu n'obi m ga-adịrị ma ọ bụla sofokwu n'obi m ga-adịrị o di nwenu ngwanụ ka anyị gaa n'ụlọ Chukwu ngwanụ anyị gaa n'ụlọ Chukwu na Chineke bi ya bụ aga m ahụ ihe Chukwu ịhụnanya Chineke karịsịa mgbe niile ị na-aza m ịdịnanya n'azụ Chineke onye dịka gị Chineke onye dịka gị Chineke onye dịka gị Chineke onye dịka gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel.
Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!